Mgbede ọma ndị be anyị na ndị mba ụwa niile. Abụ m Nnamdi Ọdụ, ezi udo na Bangalore, odozi obodo 1 na YouTube. Taa anyị ga-ajụ ajụjụ ma kọọ akụkọ maka asụsụ ndị dị iche iche. How we say the same things in different beautiful language. Good evening, my people and people of all nations. I am Nnamdi Ọdụ, your Ezudo. Today we ask questions and tell stories about the different languages, how we say the same things in different tongues. Today's episode, we will call it Mountain. Question: Gịnị ka anyị na-akpọ ugwu n'asụsụ anyị? How do you say mountain in your mother tongue? For us in the Igbo language, we say ugwu, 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 ugwu. That's how we pronounce mountain. So tell me how you pronounce mountain in your language. This is for preservational purposes and for educational purposes. Ndị be anyị, anụrụ m na asụsụ Igbo anyị agawago extinct. I heard that Igbo language is going extinct. According to the UNESCO prediction, by the year 2050, asụsụ Igbo anyị ga-apụ from existence. Chukwu ekwela ihe ọjọọ. Chukwu ekwela ihe ọjọọ, my people. Bịanụ ka anyị sụọ asụsụ a. Ka anyị gbara supiri ọsọ. Nke a ihe m na-ekwu ugbu a ya anọghị na script, nke a shi m n'obi na-apụta. Ike supiri agwụla m. A ga-asụọ supiri ruo mgbe ole? Mgbe asụsụ anyị pụrụ from existence ka anyị ga-ebidozi sụwazi Igbo. Elee ihe anyị na-eme onwe anyị? Ihe m chọpụtara na asụsụ anyị kwanowo na asụsụ Igbo anyị na-ewepụta olu gị. O teele m chọwara olu m na mmụgharị asụsụ anyị na-aka m na-enwetata olu m a na-ekwu okwu ka mmadụ.